All right. Hey. Yeah, pause it. Pause. Yeah, that live video. I had a man who gave no. Yeah, so Jpac is here. I'm not going to go in every video. Share. I am here with my very lovely brother, good friend from another brother. Live in Ghana. Akwaba. I don't mean to see another penamo. Aha. Waja. More. What was your cocoa? One I wouldn't be a button. Funding my ceremony. Yes. Here I was on that way. Beautiful. No beautiful. Bitter leaf. I'm one of the work in everyone. Yes, oh, man, no, okay, Waja, for no, I care your child. I like Ragana. Yes, I know with my post on social media. Man, if I had a present, I was not the back boy. Mom, I got the work at and I have a boy and money. And I have a man come to that. One of the reasons why I did not most of them don't can dark money. But Oloka only Omenala and Mobonye, Sinon, the culture, Yana woman and joke comfortably. JX education, Abi? Yes. Now, don't you? 1 hour. A fair minute so on Navata. Nava na monso. Okwemem, Okwone Dibia. Only so look at J. Okay. Comfortably to tell you that Nanke wa adiro. Manonyoka sit on go Jeba de Chio so. Okay, man, Arabu, never won't. Okay, man, Arabu. No, I mentioned also. Of the non okay, you Charles. Omenala and that with the Gentile. Dogum. And that with the Jokum. You know, every the Nanke Wabido. And Nanda again, the Jagini or Kuala more. To show you that now, anybody naked anybody Kanaka. My edition, But national anybody come I believe. It is, I believe anybody. I would have a car believe, but I can add a car believe. I'll give a gun. If I had a car, can I can be 5 reality, time, physicality, and the factuality. So, if you can enjoy the fact out, oh, my lawyer going to anywhere, I'm a level anywhere. You have any grass? Oh, man, I went to the organization. Ah, I knew it. Jpac and Wajawaja, Jpac can never start one place. Wajawaja, beware of Jpac, run away from that guy. That guy is a fool. Oh, before I broke it, I'm farmer going now. Yeah, well, no matter. You will do everything. And when they gave you, put us. Oh, yeah. Your man was divided, but my of that, I give our wine alcohol. Oh, Janja. Oh, why you go? I'm one of Ndi Igbo. I'm a judge to Jpac, but I also know my lady Jpac. I thought it's that you are where it was. Dick Yvonne, who are I ain't chopping one down the Ndi Igbo. I need the unity. Dickham, in she whole words. Unity on Kendi Book Kende. I need the unity in Igbo, unity our ancestors. Even if anyone promote to our ancestors. Yes. That unity I found where before Anglican Church and a Catholic Church were better. Work a Y into 2. And they could Anglican Church and a Catholic Church in Y, Pentecostal, but I will kill it into 300. Yeah, in Kenya, Pentecostal maybe the rock. A Catholic na Anglican can be repairable. Yes, now because no, let me come and say it. Yeah, a Catholic
Anglican. Now had the understandable. Yes. In Christianity. Yes. Man, everyone used to remember that Christianity open Pentecost. Somebody will age. Pentecost butere wayo na akpọmasị n'ụka. Pentecost na-ere mmiri nsọ ede afa ya. Pentecost na-ere oil nsọ ede afa ha business. Ele bango. Na-ere bango business. Man, Ishi to a fact. Why not to you right now? Business. Masị na mkpụrụ nsọ nta. Pentecost ayeresighị mmiri ihe mana agwara m ndị mmadụ na ọ bụ na pastọ jere Ijipt ebe a njere anaghị ana ego na a ga-esere dị mmiri mana mmadụ eji mmiri dị na bottled water esitere na Israel wee kụọ nke dị na well Nigeria bee ọdọ mmiri Bethsaida na-agba ya ndị ụmụ idiot na-agbasi ha n'ọnụ gwa na-erezi mmiri 100,000 Wajawaja mana the same mmiri nsọ okay the same anointing oil blessed n'ụlọ ụka onye wetara 1 million naira seed of faith a ga-asị gị kwụọ na line apụta na line onye 1 million apụta 500 apụta ndị 1 million kwụọ n'ihu 500 n'azụ 200 100 emeghị otu unu ekwena ka ngozi Chineke agwụ onye ọkwara 500 naira 200 naira 300 naira 100 naira come out ha ncha apụtawa n'igwe the same oil ahụ agbara agba n'efere piam emere 1 million naira ka emere 100,000 mee onye 15 naira ya 100 naira. Mana onwe ife nchọ ịjụ. How many Jesus Christ ka enwere ụwa? Anyị nwere 3 million Jesus Christ Because na Nigeria alone. Enwere Jesus of onye nke a. Jesus of onye nke a. God of onye a. God of onye a. God of Wajawaja. Mba na imepe ụka kịta na ihe egbu ozu ịma na ọ bụ ọzọ anyị ji eziokwu bata na Facebook ọ ga-ego dọ because mugu Christianity bụ the highest mugu kama emewe kọndọktọ ndị Igbo aha na-egwu wayo chọrọ ka egwu wayo ịma na etu nọkịta for example n'ebe notorious criminal Jpac mugu come thank you very much. Mmadụ ya nwere onye ahụ notorious criminal mepegha n'ụka so na ochagharịrị nyaa sị na ihe eme ya ọgara gị akwụ na line gwazie m ihe mere ha ji ejizi blue app onye ọzọ app onye ọcha rụrụ na-anakọ ego ọ na COVID-19 ka ihe eji mana ụka tiri eti na COVID ka nji mara na I wish na COVID anọrọ like 2 years. Many churches say fold because mgbe azị anaghị akazi n'ụka anaghị ejezi ụka anaghị eje Bible study anaghị eje revival hour anaghị eje Wednesday no adoration. I wish that God would have used COVID to correct Nigeria. No, my best na mfulele na mma na dey because him and no na page ya na apia hama. Mana ta because yes. I will fancy can drive because all of us you know they na apia hama na page. If you can drive, can you patana? Ana agwa anyị na ọ bụ na Jehova echere obodo n'efu ka onye nche na-eche mana chijiri akpochisi ọnụ ụka niile were monde ha ma 2x2 wee zuchisi ọnụ ụka mana ịbịazịa na okwu alụsị a na-asị anyị na pawa adịrọ oghere kedu ihe pụtara ya a na-eme oghere dosu bụ n'efe alụsị a na-ejizikwa escort nwere n'efe alụsị na-eji escort ọ mbọ afa akpọ n'afa mana no na na-agụ ya ọnụ ojebe wedding location na beria ọ bụrụ alụsị Facebook ka na-ekwu ezigbo alụsị alụsị Facebook osisi kpọọ nkụ ibe na-ekwu ezigbo alụsị na mana ịpụta na okwu alụsị enyere ọya so ọ bụrụ na Jehova echere obodo n'efu ka onye nche na-eche ka ebe mere ya eji na-akpọchi ụlọ ụka akpọchi
Man, no, atroz para Chia. Because you have gold and frankincense. Eva, good, that Sacramento. Man, not one more to I goes. Man, even if you have run I use, now talk about home nine. Ojo blue than an angel, see when Capunisi. Now, Funi na to make sure na Igbo the matter. To make sure na Ndi Igbo be together as one. I tasses ya for akita. Na tazian them mad on Christianity blindness. Some of whom one night Ndi Igbo na follow Facebook, one day na family. I was alvana analysis. For what reason? Ababa. If I also have Igbo culture. Eden and Mary they worship Mame Water. Imagine Igbos worshiping Mame Water in this generation, claiming that it's Igbo culture and Igbo tradition. Then I now again as I am a culture. But he talk as somebody the 40 years, I'm or baptism. Not only why can Ishi, ne joker. Believe when Jesus Christ is everything. You want us to be telling the person na Jesus Christ is waiting for your memory. But to give me below 2 years or 3 years or 4 years, where do we worship Mame Water and Millie? Can I wear the Igbo culture? Chori kwe. Koha de Mama, I would. No. Get the reason. Any education. Your parents spend the ego. If there is anything in water, if there is anything in our streams, get Maggie. Get enlightened in life. Get the papa and mind you while you go primary school, while you go secondary school, while you go university. You will go say even in I go say after where the man water now only memory. Obunem with any force, obunem with any energy, positive energy, non even media. Get make it. He is sensible in life, or Kimalu ife igeme will survive in life. Keve ways is Lego will train when at school. Same goes to somebody that they are appetite. Call them all after he graduated from school. Same goes to on the night video, or somebody that they crusade. You know? So I find that I don't understand, even better than some of our brothers. And what many problems? Nothing I put a million, a job if you are on the feed the ass. And what many problems with them? And one problem with guys that involved in this thing. Can you fake Kairobi? Can you fake Wadi? Can you make clearly to you that this temple, Igbo culture, something Ndi Igbo na make it even Wajawaja. Our ancestors had ever Mame Water. Now, it's not very for Mame Water, no Igbo culture. Listen. Gave the yes. Apart from Mame Water, the wrong orientation given to us when we were juveniles, that never even been a million of Mame Water, which some of them there's a man buy and some of them didn't even million about name. There's a okay. I want to say Waja, take your mouth out in anything concerning marine spirit. Get your marine spirit. Oh yeah, so no, Chimwike Kelvin. Yeah, Chimwike Kelvin. Chimwike Kelvin gave your marine spirit at this stage of the world. Oh, we can not in America or near an Igbo or near anywhere in the world. No Pupuna. I'm in Ghana. Enough. Can you feel or spirit? Link here I now, and me whoop in an even level. Give my day from fair now. Then, despite the level of education in this world, cake and a spirit. Okay, I will give you a little audience here now. I really want you to tell me one thing. In the African spirit will achieve well. You know, I'm seeing a lot of people talking about we go see, we guys all these things, all this stuff. See, and then one I know when I started discussing with people on social media, a lot of people know goes to exist. I thought the normal will go, so everyone know. A lot of people were arguing.
today mortuary attendants na apụtakwa na-ekwu the sentiment na-ekwu enwere onye of few people that go see na Wajawaja na-ekwukwa n'ibe a but na unu na-akụrụba aka maka na arụ na mortuary but because no man na mụ na-ele cosmetics ma na na-ele perfume it is hard for you people to believe that truth one. At this stage of the world, you are telling me about marine spirit. What is marine spirit? If marine spirit is existing, America will be using them instead of using Egbe, using Ogunigbe, using bomb, using Amorka when they talk. In the historical context of the world, America knows spiritual. So why are you believing in spirituality? Kelvin, I'm talking to you. If I want to do Attire, they exist. Am I lying, Jpac? Yes, no. Can you see that? Believe when something on the Attire. So if you lose unique and the Attire live, if I educated around the Attire, millionaire may exist. So you so much acknowledge spirit, but you don't want to acknowledge reality. But everything in a man of reality. Okay, tell me one single thing Ndi Igbo spirituality will achieve. Nothing. So many people are crying, shouting. Listen. Open and the power of Idina, Payale, Mojene, who was the mother will go, Jano, Janasi, go, banana, go, my. Imalo mado ne bunani during Biafra war. Fete get a single revenge. If there is a power on spirituality like you are saying, can you better a woman mado? Ndedendo agitate for justice for M1. I'm asking you, Kelvin. Have you been in India? If you get not even in India, even magic. India, surprise. The same problem in India, well, the same problem in Igbo and Ghana. Like you try on Ghana now, you can ask Jpac. Even if you go on Ghana now, I say, Ndi Igbo na go, we're gonna end a boom mad. Everybody cause Nigerian move in the Ghana. Now, if you're gonna Ghana, most of their film walk. Most of their film walk. But that little line related to imake Igbo. They don't understand the philosophy of that movie. Because so more of you more them and Igbo today, ne end drop. Iwu no nya agolo gwega emesi atafufu opera ala onwana nya o man end well. This is the message the Nollywood actors now try to pass to you. Ki malo na ogwega drama and the wrong. Yeah, but at the end of the day, you must go to a movie. I hear Messi atafufu. Young Roy, while April, I want in a May. If I study on that, if I study and Ndi Igbo boom mad, we are not Patego, or if you do my life here. You will go say 9 million mad. On that day, 3 days, somebody confront them now one the thing. If I was also from Nigeria, then I got an alone 9 million mad. And don't go some of our boys, Manobro Ndi Igbo, no, Ndi Okaluzo, Ndi worry, it's the channel, but I say people. Manana, when I intend in Nigeria. So, to according I said, Mama, India before. I've not been to India, but now I'm made to go meet a lot of Indians. I never made business. I've been in so many Asian countries, meet in India, I'm never made business. India, even a blue Isiagu to Dovan office. Father told to a blue biscuit, William, or that Osisianata biscuit. On all the case, you only would no cheer. Other told the license, apple biscuit, yeah, quick bank of sweet, which gum. If I have blindness now, so I'm not even in India, put up was so when they can get West and they came in little audience. Can even in this generation, I am a Ndi Igbo. And I'm dying, I can't Jesus Christ. I have a Bobble, Wallace, my Bobble and Millie. The time I did go to any disease, no, we're going to see back. I'm looking at this platform. What's our man? Let's talk. I'm not even the reason. He got up to Igbo from Ebon, a Jebel Mountain, Ebon, a midnight, Ebon, a crusade.
ịbịakwazi aje na-achụ aja anyị na-achụ aja ndị Igbo na-achụ aja anyị na-achụ aja inyere onwe anyị aka omenwa kedu ibe bi na mmiri a na mmiri achọrọlere m ịma at this stage of the world people na-eche echiche with obi fa with uche fa brain fa ka most of our brothers na-anapụ na mmiri anapụ you are walk we je na mmiri je na-akụ aka malụ white yellow white kwụrụ na-akụ aka na mmiri ị na-akụzi aka na mmiri ka gịnị mee ka egosi n'elu da aka ọgịnị. Listen, let me tell you guys, the biggest problem we have in Africa, not even in Nigeria today, the cause of our problem in Nigeria are brought to Numbu. But when you said it, a lot of Igbos, and I say, no problem, no, no, same problem we are facing in Nigeria. If you can ask Jpac, he's here now. Ghanaians are facing it, even their own, or the worst. Because nobody like that 1,000 naira, you don't be changing out of 15 cities. They're too much. What is that? Too high. We spend a lot of money here. Fuel here now, even fuel on nobody like that 1,400 per liter. Who know what in Nigeria? 800, 750. 800, 750. Ghana, man, I'm about 1,400. 1,450. Ghana here. Now, same problem and when Nigeria, the whole African country, simply because every three things that controls Africa. And whatever we are doing in Africa related to these three things, which is dollar, euro, and pounds. This is the only spiritual thing. This is the only demon tormenting our lives. I'll tell you some things today. You need to understand about this issue concerning the spirituality problem. I know when I buy dollar, euro, and the pounds. Now, over in Nigeria now, if I have to one single thing in there make it an relate to dollar. Or a single problem in when relate to dollar. Or going not pure what each or pure what a go, including in church. Pastors smell anointing oil, Manando Kamam Kupu, pastors smell anointing oil, Isiagu, but if I came and give the teen go, they will tell you no dollar. Even in a job, Ndi Igbo kete Isiagu, can you the reason? Dollar. Every damn thing go dollar. Now, why are you going to Miri to do sacrifice? Why can't we start looking at this way? Okay, if I get mass in Africa, when currency I can use our own currency, God acceptable to the world. That the world power, I will acknowledge it as African currency. I can use. Ijana million and 9 billion na crusade na. This is the only demon tormenting us. Can if I can menya can we currency guy so that na every damn thing umwanya na if you don't see you and all the if you to dollar. We give Bunishi dollar. Eyelashes equal nanya dollar. Nke ahụ na-etinye anya na adịghị anya ego dollar. Iyeri ntị dollar. Aqua, Brazil, bra, pant, pad, shoe, handbag, clothes, dollar, holy water, every damn thing. So the only problem I want today is dollar. Both spiritual, both physical, dollar determines even Egypt war buketa na ogbadige expensive just because na dollar they high. Now imagine open a channel our brain or something God beautiful. Can a currency God acceptable to the world? We now start agitating. Can the world man acceptable? Can the world man accept? Sorry. Can we purchase goods like go to you can buy goods from Dubai. You can buy goods from China, from UK, from Canada, and from America with that currency. If I name now. Onye ọbụla bụ onye Igbo kita
na-eme business ma even na-arụ olu oyibo na-ada ụpịam every year, including Dangote. Onye ọbụla bụ every year ị na-ada ụpịam. Like I'm always saying, I traveled for the first time to Dubai 2003, and Dubai for the first time with $20,000. That $20,000 he changed me 2.6 million naira, 13 naira for $1. Now this year, me 21 years in the way travel to Dubai for the first time. 21 years this year, nearly 21 years in the way to Dubai for the first time in my life, which in the 2.6 million naira were jet. Now, open and show Dubai today as I'm speaking to you. That same $20,000 here in the way 21 years ago, in Chok and go to Dubai for about 30 million naira. So imagine, Oborona Atana Mafu for 21 years, where will 2.6 million naira, where 30 million naira now. Where to pass and Dubai and then 2003 and then 2024. Ndị kwata change the $20,000 ya even make we nweta $20,000 ya 30 million naira. Kedu even na-ejezi na million de ebele. Kedu even na-ejezi n'ọnụ oke ji esekwu ana ebe mfugo my problem. Simple. Oh now na dollar price na ale. Nya bụ na price of the things I na-ego na ale. So imagine that could now 3 years ago dollar no 800, 750. 2 years ago, the same thing. 800, 750. So imagine how they bill then go take credit of $1 billion. So $1 billion 2 years ago, 800 million naira. More na Jpac post river. I want to start our network. But if I got a movie, if I back money, can you see what phone also and then phone also network. Jpac, their post ever and full base post here. I'm going to enjoy well. I'm trying to ban it. Yeah, and I post here live video. Just another post you can emote in what I am there. So when the network na so mana if corrupt doka when you go diva doka want them November expire. Enough man. So get this me yeji okuku yeji fu mmabulie je to govali to fo I foresee I even my follow one na je na mmiri obuni like even na-ekwu network we cut one ebunye Dangote aha at $1 800 naira ebunye aha what $1 billion $1 million sorry before 800 million naira 2 years ago. So what you do go aliena man if you go 1.5 billion now before you go okay then opposite get na ke ndị na-ata dị afụfụ a. Let me start. Ịbịa na ala Igbo today enwere ụlọ nọ na ala Igbo ịba n'ime Dangote na anọrọ dị a bet ya ma ego ka m kpọgala ife niile dị na beriketa. Enwere a building currently nọ na ala Igbo by
Dangote na anọrọ dia ọ bụ na itero Dangote na cement na bunu ọnụ na sugar dị na ụmụ bunu kịta ọ bụ na sugar adịrị ya spaghetti dia ọ bụ na spaghetti na adịrị ya indomie dia ọ bụ na indomie adịrị ya flour dia ọ bụ na flour adịrị ya rice dia ọ bụ na rice adịrị ya mmiri Dangote dị dia. Now kedu ndị na-ata afụfụ a ọ na ọ bụrụ anyị nwa ego ka a na-elekọta ụmụ of indomie now ka evi na-eje ekpele ka evi na-eje akwụrụ na mmiri genti ego ihe ewelu wee je mee ife baa uru ka iji eje efidi azụ ego ihe eji mee ife baa uru na ndụ gị ka ị na-eje efidi azụ na efidi crocodile na hippopotamus ka ị wee nwee ka gịnị. Listen, enwere any economical effect or benefit ije na mmiri nwere like na ije sia na mmiri kịta dollar ebe ego. I'm asking you a question. Or imecha fasting 200 days or 300 days or 100 days fasting imecha kịta dollar ya ebe ego na ndụ elia na ndụ ndị ọzọ because na problem anyị nwere a general problem. This is the reason why we always talk in night preach na ụmụ nwanne n'obi ọcha. When you don't know the cause of your problem, how are you going to solve the problem? Before you can solve your problem in this world, you need to know the cause. So many of us are praying not one another to go and are from even again because if I want to watch the only thing we need is no wabu and Yamaka Mado. And I don't know Chineke na monyo is tell muddy wa. And they need to know people every day. No one them mapu na mazi, Bama was no amarosifa. But I'm meeting new people daily. Now, why are you going to meet? Why are you going to church to pray? Get the reason, just one reason you need to na mili, more you na church. Ndu wa una nyegide go Chineke nso wo zite balanwe ya ofunporo balanwe onwe so unu buanya wele foundation ya we mekwu obale ya gbapụta onwu yet you can why are you still praying? The only thing we need to be doing now in order to eliminate this problem I face in Africa, I can't tell you only Nigeria because I'm in Ghana. Ghanaians are facing the same problem. I'm facing the same problem here. I know how much I spend daily in Ghana. I know how difficult things are here. Because I'm going to go to Nigeria. So why should I pray? Why should I go to water? Now my pain is this. There were so many days why so many in Libya. For you to go and tell me a problem. These same people who have problem, they will come to social media and be telling us that problem. Some of them want to promote their page. They will come to social media and do giveaway. They will come and do giveaway on their pages. Can them money will follow over? But to give away problem, they will have seen here a million. Why never 100 million they give away to Azu na crocodile? Azu na crocodile, Biana Kazu na crocodile, Biana social media, Bana watch it, but this one is their problem. They cannot do that. Somebody said Jpac should do giveaway. Jpac, I want to see. Jpac, giveaway. I think you're better from Ghana. But I know what game or they get cat. I am away of Mungwa. I had a way of Mungwa, and even a way of call Balu Kiulu. Kimalo, now I'm on a bagging is you. John Mepe Church, Mepe no deep each. Yes. Highest 1 month to get a man and dealing them and the Maria would not go against church. I don't know who against church. And the Maria said and go against church, even the poop. I may go against the church and then the mother. When you was against even the moment, then I said, Ọmenala and Ọmenala. Neji, the mother, like in Dana Puna, then a million, one then a Puna, one then a balloon.
ndị na-akpụ ejebe dibịa. Ekwukwe m ya severally before some ndị okenye wee pụta kwubi ya ọmụma onye isi bịa na Facebook a na-ekwusi na eze nwaanyị practice na-abụrụ Igbo culture. Ọmụma wee pụta na Facebook a gwa ndị mmadụ sị ba na ịgwọ ọgwụ ndị mmadụ na-apịa nhama. I'm defending onye n'ọkpọ program bịa na-agwafa na ife arụ na-eme abụrụ omenala be anyị na omenala Igbo bụ sọbala ajọ ife ana be anyị na-asụ ọbara. Ụmụnne m deni chuzu Igbo ọgwụ o nwere ebe odu anyị eje na-ele anya na mba ụwa niile dị iche iche ndị Igbo nọ nga all over the world kali 10,000. Ndị Igbo nọ nga all over the world kali 10,000. Afọ m native doctor dị ime na Ọkịja enwe one native doctor pụta ọvụ a pregnant native doctor na Ọkịja dị ime. Ọ bụ na ọgwụ ọ na-agwọ na-alụ ọrụ ọ ga-agwụgoro ọgwụ ka afọ ya tikpogoro fes ọ ya go na-ekwu ka mmadụ na-afụ ụzọ pụtata na-agwa anyị sị ụmụ nwaanyị ọ na na-agba achawo gị bịa na ya agwọrọ ya ọgwụ ka ike na-afụ ọsọ. Imagine that type of something in this world anyị na-eti mkpu otu ọchị ebe anyị nọkịta mbuli na moto na-aka ịkwa na street na-ele anya. Ọ bụrụ na ya ebutere modern ụmụ nwaanyị Igbo 200 na-agba achawo n'obodo a just ọ bụrụ n'obodo a within this area anyị nọkịta na traffic light because ụlọ achọwa adịrị n'obodo a nọ na main road gaba na-akwụ chifu onye ọbụla nasa ndị Igbo amalụ ha meni mkwagoro moto apụtara na ba ya gbara achawo nkwalụfụgbo moto si na akwa Naijiria ka onye si na ya na-eme omenala Igbo onye si na ya na-eme ife nna nna anyị bamere na-apụta na social media na-agwa ụmụ nwanne anyị na-asị vadat na ọ bụrụ na agba achawo na ụmụ nwoke na ịdịrị enweta kọstọma gị bịa ka ya gwọọ ọgwụ. Enwere na onye Igbo pụta sị na ife onye akwụ dị njọ odo so many people ekwugwu ya but na anyị kwesịrị ịpụta ndị na-ekwugoro ya bụ ndị ji eme content but na ndị Igbo niile nọ na social media kwesịrị ịpụta condemn nwadati okwu a o kwuru. Okonkwo dibịa kere nga ọfụma afụrụ m aka ya Okonkwo dibịa nọrọ online onye kwere gwa ya mana ha ma nke anyị kụrụ ya mgbọsị anyị ọ sị dị anyị na-eme ule na-eme ya eme ịma ama anyị n'ogide anyị ọ na netwọk kọtụ ya ka mma nọ gị nwe kọtụ ya gba mgbe ị na-eji ikuku esi n'ozu ahụ. So the reason a native doctor na Igbo bụ somebody na-agwọ ọya ọ bụrụ onye na-agwọ ọgwụ. So onye atakwa ife dị otu a so many people prominent people na Igbo ekwesịghị ịpụta condemn wife okwu ọ bụrụ na enwe punishment eme ya o nwere ife eji wee maa iwu ọ nwere onye afọ wee mama iwu mana ife eji wee maa iwu ka e nwee discipline. Onye akpata iji ajụrụ sị ka ebe bata ndị weta Jizọs Kraịst ji kụziela anyị forgiveness wee na-eme discipline na befa like otu a ndị ọcha dị ajụgo m many times ọ nwere ezanwu ome azanwu ije obodo oyibo today na America ada practice forgiveness. Ije UK ada practice forgiveness. Ije Italo bụ ndị wetara anyị Catholic, UK wetara anyị Anglican, America wetara anyị Pentecostal. These three countries are not practicing forgiveness, they are practicing discipline. So ga ebe jikuziela anyị ma forgiveness na nwanne eme ebe 70s and 70 you should forgive the person mana ba ma forgive mmadụ. That is the reason a ga-ejuju ife dịka this native doctor ajụjụ. Ọ gwa our ancestors na-agwọ ndị ashawo ka na-agwọ ya. This is not Igbo culture. This is not Igbo tradition. Igbo culture bụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ iteta ụtụtụ iwu ọjị na be ịwasị ọjị na be imuvu jee chọọ ife ị ga-alụ. Ọ bụ na our ancestors ba n'ọrụ ka spirit na-enyeba ndị like our brother nọ here gwa m wepụ aka n'ife ọ na-agbasara Marine Kingdom nwere ife Marine Kingdom nwere ọyị. Ọ bụ na our ancestors n'ọrụ tipi ọkpa na-ene n'anya Jpac take the time unu ejipuo ka ebe na-akụ should be go on. What's going to start coming? Yes, and the bright. Our ancestors no na-enye anya ka spirit na-enye banni
Or they can buy a dictate in your because star. I put a goon. I put a goon, more so many people like Ndo Kabida argument. I wear a poon. Oh no, this is a point. Oh no, this is a point. I'm not in a Kabida argument, but now why no one of our ancestors, no one of our ancestors met. This is the only time I give the web for that now. All these things I can use in Igbo if our ancestors invent things for inventing, things for producing. Kedunka. I was discussing with one of my friends this morning. We use market sugar bread, where Malamat, one man there, yes. Oburon near meditating, not the young man, Melia, but cave I mameta go. Onya if I need Gani Jamaluna, Kedumaka, Nanaiva, a Bob and a family uche, in to leave a deal to a can have that even that or just believe in spirit of the life again. Okay, but I'm not much problem, just now and we work. So when the network then I is Maran is off. So, upon our ancestors, when we keep a moody video to a stand there, they can Jpac is doing Jpac is a meta. But they can't. Jpac money and a back that. Abraham and Koyan on a field, the sick of Piamo, Mumanapia, now a back a man of Giaji Niru. Jpac, your opening is not what if our ancestors who met that. That you know, behind our call, can you give a yellow? Can they produce? They can invent. Oh, one. I will give one. I know to one. Can you ever know below Igbo? Inheritance now. Your possession. Your possession. Position of own possession. Possession. Also, no inheritance position. Can you ever know? Most of you now know what about ancient landmark. Also, no ancient landmark. Ancient landmark. Can you ever know? Why bad Obi will be? But about Obi or put what you do. Also, let there be light, and there was light. It can assure you. Let there be light. Obi book here. Who can even know? This is someone Obi Kitio. You ain't just an old mystery. What mystery? What the very one name for one body now. And the Omo what I bought it. I believe so our ancestors will be able to structure all those things out. Malu na onye obuna nwoke amu na each family na ye ni an obi. Nge tie ga eba na ndị na watch ibe na-ekwu na mo so many of ndị Igbo. Ị ga-agụta ndị Igbo ọnụ mali ibe ba na obi. Most of ndị Igbo amara ife ọkụ. Mana dị ebe agụ na ano ihe kita na asị na wa ancestors ga ebe me ọ akpụ ka oji ka ba. Yes. But our ancestors, they were able to structure 5 food from it. The same thing with Yoka. What happened to flight technology? Plane na dem baba bia buy. Of 1 milk of 1 milk and your child. On I am a amala baba bia. Ishi. Ishi. What happened to telephone in Jamaica? Phone na dey. Microphone na Matthias Jebu say here that. I'm coming. Phone na. Bishop Matthias ji microphone ebusa onyaruru. Oh, mgbe ndị ọcha bịa baa microphone on net. Na chuga ajụjụ Matthias agata ji microphone. Ogosi iji mic. Why? Ogosi iji okene. Ndị ọcha na-eji fuel anyị. Ogosi iji ekwe. Ndị ọcha na-use ekwe ibe ọya nke ịkwa ndị mmadụ agwa. Ekwe pụta nkara ya. Listen to me. Ekwe pụta nkara ya. Matthias gosi ọ pụtara pụta ndị ọzọ ebuso ihe ọ na-ekwu. Ah, si. O meji mic o were. Ndị ọcha na-eji fuel anyị anya moto. Ndị ọcha na-eri mmanụ nri anyị. Fuel bụ Chukwu kere fuel. Ọ dị n'ala. N'ala ka ọ dị. Mmanụ nri anyị kwanụ. Mmanụ nri. Ndị ọcha na-erizi before mmanụ nri apụta ha ma use olive oil. Fa dị take crude oil anyị ma dị take palm oil ke nke ị na-use. Before ndị ọcha dị take crude oil
na Igbo anyị ma dictate ye palm oil kedu nke ị na-eri na-ebite ndị ọcha ọ bụrụ ibe ihe my voice ajụrụ m gị ihe na-amaka ya asị na-eji ede ekwu okwu Chukwu o kwesịghị ekwesị o kwesịrị iji ekwenwe ịgbọ ọ na-ejizi ekwe for what ekwenwe ịgbọ ndị ọcha na-eri mmanụ nri no o kwesịghị iji ịgba ọ na ndị nwe isi ọ na ndị ọcha fon ọ na-eji na-ekwusi ihe ọ na-ekwu na o kwesịghị imetụ fon aka ọ na ndị ọcha dịrị eri o mmanụ kwesịrị icheta nkara ya kpọmkpọmkpọmkpọm onye nwere ga ya ntị anyị ga-enwe mgbakọ ezinụlọ ihe eji were ekwu ọ bụ na ndị ọcha na-eri uzuru ife ahụ ọ na-efu ebe a kịta bụ bishọp na Ghana bishọp onye ọ chọrọ na onye ọ na-relevant bishọp na Ghana gị nwere nwebara akịrị mọrị eji ihu ga-eji ya na-arapụ ọga m aka ihu Mathias nke m kpọrọ nye gara aga ọzọ Mathias wikretu ma bikos i nyere onyinye agaraịs gị nwa ndị mmadụ na-efechasị ibe n'ụlọ ụka ma efi ịmala ego ole tigoro n'ụlọ ụka ụmụ onye jụrụ ajụjụ na my comment section ajụjụ mma akpọ ije n'ụlọ ụka Ghana ka m gwa ya ego ole ntigoro the death 10 years ago 15 years ago so gabazia ka ndị ya why mana ke ngwa Jpac Wajawaja Jpac Omenala went to modernize our ancestors technology which way right which way agụba iji akpụ isi ọrụ ya bụrụ why dey here akpụ isi ọ dị ọzọ na ụdị ụtụ na ya duplicate ya nọ ọ dị nụ mana ibe na ịrapụ na je yuzu were zọ ndị ọcha lụ gị nwoke ihe iji kpụ isi gị ibe dịkwa isi m kripa ikwesịghị iji ya mgba na-ege ntị nụ ọnya bụ ebe nso enwe problem ị na-asị na m ekwesịrị yuzu kripa our ancestors rụrụ agụba ndị ụka eziokwu na ndị na-ekwu ka m bịa ekwu eziokwu gbadawa ọsọ our ancestors rụrụ agụba were ya na-akpụ isi ndị ọcha bịaba anyị ewere ya kwụọ afọ isi na ọ nwere problem gị bụ na ị naghị ekwe ebe na-eweta ọnụ ị na-eweta ọnụ ka ị na-asị na m ekwesịrị yuzu kripa gị na-ezu ugogbe ofe ihe anyị bidoro ịgwa ndị mmadụ eziokwu gwa ya na-egwu n'ụka na gwa ya na-egwu n'omenala ịfụ ihe omenala mere dị ihe ọjọọ kwuo ebe aja onye decentralize Mathias nwere na-eme na ha dị mma that is where you go wrong ngwa anyị pụta echi ka anyị balance ya ọfụma ijesi ebe ị na-eje ijesi ebe ọ bụla Jpac ijesi ebe ọ na-eje echi mma enwe efe echi ya balance ya kwa okwu gara ji mba mba okay why is it okay ihe niile ahụ na-ekwu from A to Z 100% right efe niile a dị mma nwa nke dị njọ ma onye na-enyere ụlọ ndị Igbo anaghị na-ezo onye ogozi na-agụ ụka ụka kotu ọba na ndị omenala Igbo soro anya na-aga na ụka enweghị ebe a na-eme omenala Igbo eme ibe ọ na-akụzi iwu nkụzi nwa gbere o ji eme ibe ọ ji akụziri nkụzi ọsọ dị n'ọsọ ndị ka ndị mmadụ ji na ọgụ a na-enye ndị ụka nwe ji na ọgụ nwere na-enye ji na ọgụ ji na ọgụ wee buje eke ndị mmadụ onye ahụ ịfọrọ na-enye n'ụlọ ụka first culture ị na-afụ ebe a na-anọ ọgị na-akwụ ụgwọ ka ndị ụghe gwa Mathias nke ndị Igbo kwesịrị iweta ego onye ụka eziokwu igwe Mathias Mathias is just a businessman who tries to survive by the people kịta ọ ma na Mathias ya achọ Mathias ya nabịa certificate o ji bụ bishọp na Ghana even invite mbịa ma nna nna abịa bụ argument need to have argument ịbụra na ejego pịasa preaching m na-enye ndị mmadụ so nwanne m ndị Igbo m na-arapụzi unu na Jpac na ọ na-achọ ịpụ ya na-ekwuru okwu onye nsọ na-ekwu okwu onye nsọ ihe ahụ na ịchọ ikwu maka onye nsọ ịkpọ ma alụmana ị na-ajụ m ajụ anụmazụ ọma mbụ argument so ka ndị andụzi ya ọ akwanwazi Wajawaja and Attire are the same thing. Well, on what reform we are the same because we are saying the truth, you know. Oh my God, any question, man. I want to charge ego. I want to have your nan ego. Nele.
Matthias is not selling Omenala Igbo oil. Matthias is not selling Omenala Igbo anointing water. Matthias is not selling handkerchief. Matthias is not selling soap. Matthias is not selling bangle. Matthias is not selling a candle. Manon apata kwonu twin ria for the monkey. Ikabechi appreciate it. Okwa pastor putasi na 11 soap $1,000. Pastor na soap $1,000 now. Spiritual soap. Or invite go 3 content creators now. Gabriel advertise the soap. Spiritual something ki to listen them man ka we more progress we dey important the advertise spiritual something. Unu no na watch ya una dey ekwu echi ni ihe je wele go that soap mana mpatasi ga ego ya if this na Matthias go the something. Na Igbo because na go be soap don't buy this soap. No nwere for ya lole ego ti na anointing oil ma ndị Igbo na ya kiri anointing oil ugwo anointing oil nwere for na alo anointing oil nwere for na alo. That is what Matthias is preaching you. Jpac malezo now come and go do oil bro. Man if you meko na update na money ara bri na ya we kwu ife because agalele ha ye kwu. Otu am no onwa di Matthias na me de 1 million naira 500,000 you gba me and dash ya onwero. It's not na akuzi Omenala mboso ka. Kenu mbosi to ka na akuzi so isa enyame a single verse ebe anyị nọ kita na Bible ebe agba ndị Christian baka woka mboso ka 200,000 without the verse na Bible. Okay, we can give the letters. Huh? The letters. A plot of land in heaven. What ya? A plot of land. Sunday is not the thing. Anyway. Hey, I don't know where I'm going to be in Sia. My neighbor man told on my river. Ebe Fela Kutiba, Michael Jackson, Chanoko, Sonny Abacha, Biolava, the election. Moya, Tokali, Bay, also any by now, but I say I follow with what they are given there. Manager, I wouldn't dare to you. Many people, I'm Igbo. Many people are unbelievable, and then the mother didn't come walk one. Oh, yeah, you know, your Bible so no, the fire that burned with fire and brimstone, which is in second death. I'll come back, I saw him the job more because more key anyway. Man, I gave it to the night, you will see. I buy a long image. I just walk more by my method. What are my half I don't want us. Can you the reason God Almighty or God Bible? Ye this year on your my Bible alone, there were lying or come more my mission. Came about that and I'm a lie. Also, two was what happened. I about I gave you a lot of looking. Oh, yeah, we do a lot. Oh, no, Omenala, we a lot to Nana, so as is there. I gave you Abraham or Isiagu. It's all. Hey, I'll say you were there to me too. What I can say, I cannot fly beyond human imagination. So when the man being with BP, guy, na Jpac na Jpac, you know, for this video better. If you need as I said, my pet, even made you a pet there, made 2 by 2. What the hammer? We pet one and each. I'm going to get you again. Oh, man, Omenala. So one them do work in a moon. I can one work a Wajawaja, who do work I care. Because if I know pool for the loon, I'm mad. I brought the woman, I'm not the Gulum, or the loon, I'm more the Gulum. Soon a milliputana Igbo, million could die at a boo for no boobos. Alright, women say Jagata. Yeah, direct
message to onye ekwensu onye ekwensu emara amụrịta ya aka ntị ya so onye ezi ọgwụ na-egbupụ egbupụ ogbugba oje n'ime ọhịa nke okele mụọ na-enyere ya na 100 million na East. But I wonder this monetization of a team. Wow. Ụsọ agba onye eze ara onye n'ime ọhịa mmadụ ọsọ na-enyere ya na 100 million. So nwanne m arapụ unu ka ọ dị na-echi ife anyị ma anyị ekwu na ife anyị atụ egwusi ife na-enye anyị nsogbu abụrụ spirit. O nwere spirit na-enye nsogbu. Ọ bụ na spirit we are problem man just school. Na mana ebe si enwe problem with ndị pastor. Even a lot of Christians like Jpac and now since I have Bahama, but I was say no government is our problem. Now we need to channel our power to the government. How no government is our problem? Every man the pastor they are well not devil our problem. We are only agitating for pastors to support so that we start telling our people that no government is our problem. I got no Igbo na ekwesu problem and ekwesu adre exist. Jpac is the banker. Agbara onye Igbo na-ekwesu problem ya na ekwesu adịrị exist. Since Egypt no nwego ebe anyị nchi n'ụwa wee ekwesu ọrụ mmadụ na-enye ure adịmele bụ mmadụ ya fụrụ ikwu eziokwu wepụta picture gbawa gị wọf nothing. Unu ga-eje were picture wee post fake picture. Easy ekwensu as a black person where they just see as a white person. Why not just go to Africa? Bulgaria no. I can't use the village. I would like to go that I did. Talk about how much the way Jesus one there. Africa. Jesus one African and Jesus exist. Oh yeah, but Nempe Mataya said they were 40 years. Total not configure. When we go Omenala, since 1989. I'm going 1989. Give the whole Facebook at the man. And I wouldn't manage on Facebook. Yeah, to lesson. Madam Bagaja Ronoka. So, some one year 2 deep witness. Wait, I'm 1989. Yes. I don't think I ever did. Papa, we keep waiting. I'm 1989. I'm 1989. Yes, minus I tell you. That's something years. 5 million. That's something years. Now we're 1989. But again, 1999. Oh, you're here. I'm going to go more. Well, better 9 years. More, I think I'm watching. Age. You're my wife. Where are you? 20 you ever meet today? I'm ancestor. Most of them that ever content, I'm I don't know. I've been a content if I am money. I bet I read it. I am 9. You never go 50 years. And maybe 50 years, where do the flesh? I go a couple 40 here, can but I'm on the same level. All 40. So, when I would either afford to come I have 8th grade. So, where here I oh, give the body go no way. I know the man. I don't mind, no, but I don't know. I don't mind, no, I don't mind at the age of 30 years. Oh, yeah, I don't know why. I don't mind late now. 30 years of normal age, you walk it down. No, nah, Igbo, they must show. When 24 years. We I can't do one more. I can't do something years. Oh, I can't go deep now. They will let go in them, but I show me. So now I'm good. Uche na-abịa abịa mana onye a na-eji adụrụ ọdụ ka afụfụ a anyị matakwa mistake ya ime ka ndị ọzọ ya lebi ọ bụrụ na ya chọrọ ka ụmụ enjoy ya onye nwe ndụmọdụ a na-ezu ndụmọdụ ga ya ọdụ bụrụ na-apụ apụ na time ọ na-eme ka onye Kalaba ọ na-eme ka onye Nnewi ọ maka Zambia ahụ ọ nọ otu ụmụ nwaanyị Zambia so mezie Ezugo nwere hama Ezugo bụ BP na-arịa nkwe ọmara ji gbaa nkịta na wọ nkwe Ezugo hama kụmie Ezugo nwe BP ọ bụ onye mbụ na the very day ha na-eji mọpụtasị n'ime shell n'ime ọnụ bụ mbọsị nkwụ na ma ha agbazi wọ my wife zụkwa m the baby achọsị nke na hama feelizie na ha ji as advantage ntụ ịgba wọk kịta mfesi Ezugo onwere onye ahụ esi n'ọnwa bụ highest na wọ nke ị na-egosigo ịgba m na ana m edig nne gị mere mgbe gboo bupute
Dị ka ihe nna gị mere mgbe gboo bupute ị na-ajụ m sị enwere m ejenti ndị na-enye m infọmeshọn ma ndị anyị fil na ha bụ king of war ha na ha agba war ha nwa ma onye mbụ na ha na-ezere ezi nna agbagide mmadụ wọ nzu a BP ya arịa nya BP ya arịa final enwezighị ihe asị polisi na-asị nna agbagide mmadụ wọ so nwanne m ọ ya adịnụ bye bye nụ. Ndewo dị.